No na Igbo Ukwu Museum. Bụrụkwa na Anambra State Museum. Because amara na ihe eji akpọ Igbo Ukwu Museum bụ na ofu nwafọ Igbo Ukwu a bụ Sir Timothy Chukwubunna Omeweni. Ọ ya bụ onye lụchalụ museum na wee were enye n'aka ndị gọọmenti. So ọ ya mere na akpọ ya Anambra State Museum. Mana ị nwere ịkpọkwa Igbo Ukwu Museum ọ nọkwa ya. So ebe anyị nọ kịta ihe anyị na-akpọ ya bụ exhibition hall. Ebe a na-egosi ihe dị iche iche. Ihe gbasara ihe ndị nna nna anyị ha ji wee bi gịnị wee bi ndụ mgbe ochie. Ọ ya ka ya afụ n'ime ebe anụnwa. Abịa n'ebe anụnwa. Ihe a na-akpọ nke a bụ mgbe ochie dịka a si wee kọwa na nwaanyị toru oge ije di ọ ga-azụ ahịa mbibi dịka a zụrụ ya n'ala Igbo Ukwu a. Ihe anyị na-akpọ ya bụ ahịa mbibi. Abịa saịdị Ọka a na-akpọ ya Nsebe. Abịa saịdị Imo a na-akpọ ya Iru Mgbene. Mana abịa n'ala Igbo Ukwu a ka ihe anyị na-akpọ ya ahịa mbibi. So nwa agbọghọ toru oge ije di mgbe ochie. Onye na-emekwa ihe a na-achịkọwara kịta bụ only a virgin, nwa agbọghọ amụrụ nwoke. A ga-akpọrọ nwa agbọghọ ahụ kpọkpuo ya na one room na befa. Ebe ahụ ka ọ ga-anọ complete 3 months, ọnwa 3 zuru ezu. Ebe ahụ ọ nọ ka a ga-anọ na-akụzi ihe gbasara ọnụnụ di na nwunye nke a na-eje na chọọchị si na a na-eme marriage course. Ọ na ime ụlọ ka ọ ga-anọ na-eme ya. So after 3 months dịka esi wee kọwa ya, ọ ga-akpọpụta ya welu ngwa mma anyị fụrụ ebe a. Ngwa mma ihe a na-akpọ ya ume na dormant. Ngwa mma ụmụ nwaanyị ji achọ mma mgbe gịnị mgbe ochie. Ọkwa ifuru ya. Anyị nwere jigida. This is the jigida. Nke a bụ jigida. Nke a bụ aka nke a na-eyi na gịnị n'onu. Nke a bụ ọdụ aka ka ọ gba n'aka. Nke a bụ ọla aka ka ọ gbakwa n'aka. Nke anụnwa bụ gịnị uri. Uri ka anyị kpọrọ ya. Kedu ife ọ na-eme? Dịka ndị ọcha na-akọwara anyị na a na-ese tattoo. Nke a bụ tattoo nke ndị Igbo. Ihe anyị kpọrọ ya uri. Uri. O were ya ka eji wee dozicha nwaanyị o wee maa ezigbote mma. Nke a bụ gịnị ufie. Ufie ka ihe ọ na-eme, ọ na-eme ka arụ mmadụ dị smooth. Ya ka etechasịrị arụ nwaanyị wee na-eme gịnị wee na-amasọ mma. So after ka akwadochasịrị ya na ndị blacksmith ndị na-edi enu a ga-ewerukwa nja mee gịnị gbanye n'ọkpa. Na nja ebe a ga-ewere ya gbanye n'ọkpa. Wee buruzie oche ahịa mbibi wee mee gịnị wee gaba. And onye na-emekwa ihe abụrụ only one person. Ha nwere ike izu 2, 3, 4, 5. O dependiri ka onye si mee gịnị kwadote nke. And ndị na-abụkwa virgin a ga na-enene fa because ụfọdụ nwere ike ịpụta wow sị na ha bụ virgin mana o nwere onye ga na-amonitor fa mara ka ha ọ bụkwa gịnị virgin. So ọ ka esi wee zụọ ahịa mbibi mgbe ochie. Igbo bụ Igbo na-anụgonu ya n'anụ. So nke a bụ okwute stone dị iche iche